Imo nwanne Imo nwanne Wonu no bike na ndịda Kaba bike n'ugwu na ndịda ka ndị na-ekwe hụ ekwere o nna m gbuo bike n'ugwu igoro n'elu ugwu gbuo ya piom ka ịgbagoro n'elu ugwu kọba ka ịgbagoro n'ala afọ piom ngana nga ọbụla na nwanne m gị nụkwa obi ike mgbagbalaga aha ebe Chifimo ele nke na-emenụ my sister ele kwene ka egugara anyị fo opi ike n'elu fo opi ike na n'ụlọ nwa na-atọ ka shuga ịchọ ka emebiere anyị ụwa nwanne m ọgwụla naanị onye mmeji onye ga-anasa asụgbu opi ike ya na-enwe double mind anyị nwa bụ ndị nsọ lekwa anyị wụ ndị apọstụlụ ndị enyegwerela akara nke ọnwụ n'ime ndụ ha kagbuo ya werezi akara ka ndụ bịa anyị n'ihu we are ready at all time opi ike gbu ugbu a lekwa anyị felie ejile m aka m kwara nka anọ m n'ọkwa ọnụnọ mbala ọ dịkwa mma jụ ọkụ nwanne m ebe m gaji ihe ugbu a onye m ji eti ihe ugbu a wụ na ọwụ ndị nsọ ka akpụrụ okolu obinigwe nke nna m nọji aka ya chụzuo m ntụ bitroted ma chi agaje m ụmụ kele ụmụ lọlọ n'ọka igwe ụmụ kele nwụ na anyị nwoke kwana uwe nwa ezi nwa dọkịta Chigozie blessed iri abụchi gịnị ka ọ na-eme dọkịta ka garakwanụ Liverpool gagagama anọ dọkịta gụọ kụwa dị ship chiri agalalụ a sị shọpụ gakwana ihe n'ahịa nne na nna ya kwe Chineke nkwa sị shọ ụlọ omege duo ya gaa Liverpool gụọ dọkịta megagbuo masta mee misis ihe ọbụla ọ ga-eme meghalalo n'udo na ya ga-ewuru Chineke ụlọ ịmakwata nwatakịrị agala gụọ nta gị ime ugwulalụ kọba ụlọ ọgwụ atụ ụlọ ọgwụ ọ kọbara na Lagos enwere ihe na-ada agwọ fọ nga sọsọ ọnwụ ka ihe na-ada agwọ nga ihe niile na-agwọ agwọ ya n'ụlọ ọgwụ ma ihe m tụrụ warachi foto maji n'ọba ka ọ wụziri nwunye ya kwa nọọsụ Vivian aṅụrị ka iru abụchi gị hụ nwatakịrị ote mmemme ọrụkwa otu ọnụ pakabụrụ ihu ote gị hụ nwatakịrị nwa nwoke agbasa ndị beautiful dampster kọtawa ọwụdụkwa otu ụlọwe asọ kọbara maka mpe apọstụlụ senior evangelist wụkwanụ mpa ha senior evangelist Sunday SO Sunday iri abụchi na ụwụ mpa ha ọ nwụkwana n'ọsọ gara ọ mere late ya wụ onye nwụrụ anwụ ọ gara asọ nwụkwana ana mana nne ha wụkwana Lidia iri abụchi nwaanyị emere ọda ịhụ nwaanyị na-akpọ cheri otu esi a na-ekwukwa ihe a ka o megekwa birthday ya 82 years nwaanyị ọwa ahụ ụmụazị nwaanyị akpụkpọọla ọgbalịala nọgidekwe n'ime Chukwu ọ dapụdịkwa n'okwukwe mgbe ahụ ụmụ nwaanyị di ha nwa ha akasịa n'okwukwe efe hụge nwaanyị ozugbo aha si di ya nwụbiri ya were Chineke mere dị so Christ of Nazareth marriage me unto marriage ma ihe nwaanyị a mere oge m ga-eme ma ịlụ ọmụmụ maka Chukwu ọkadị ma apụ n'okwukwe otu ka m ga-eshi adị steadfast n'otu nga ma mmike ga-anwụ ọ ga ebu ụzọ nwa m tụ onye ọdọlọlọgwụ ma nwụnwanụ ịmata ọlụta kọlụ ole m tagwurele chọọchị ọbụla m gwegoro kwa akpọ ndị chịrị inye onwe ha Kraịst mụ na onye mbụzo mrụ olulote mrụ olupụta taa ndị ọsha asa agbakọ ote atọ mgburugburu ị ga-anabata Kraịst dịka onye m tụrụ yes accept ị ga-eme nke m sa accept ihe mere atepụta ọnwụ nwa enwere ihe m na-ekwe ụfọdụ na ya believe katachara m ote ma na-arụsị ọkọ ji enwedebe m nga ọwụla ihe ọwụla asị ikwekwere na nkwụ ma a na-efe efe ebelivuru m ikwere na uwu mmiri uyi ewe ikwere na amaala ikwere na family problem gụwa ka m sị gabụrụ onwe ma lenu m solekwote mri am senior believer nga anyị gagara ugbo ihe a ga-ebu anyị rie eke ndị senior believer anyị rie eke ndị ordinary believer rikwa eke ndị ụwa ore mgbe a ga-egbu mgbute Baịbụl na tigị ya na akpa na ke ndị ụwa onye ọbụla riri ugbo a ka o bụ ala mmụọ aga m abịa nga a na-eshi ọzọ m gawa ebe a na-arụ ọgwụ nwanne m okwu ga nọ n'ukwu akwụkwọ machi biko ele mgbe ị na-aga ka m soro gị ebe ka ị gaga wee ebe kwesịrị ọgaga chere m jie ngoji enwere ihe akwụkwọ nsọ kwuru n'akwụkwọ zere ụwa mmadụ m nga ọ nọ mana ọ nọ n'ime akwụkwọ na ịchara mgbe ishite mgbe ị na-eshi akwụkwọ kwuru mgbe ị ga-aga ka m soro gị achọrọ m iso gị aga ekweghị ihe egosichara nga ekwesịrị m iso gị aga ma m na-erighị nke onye nke chọọchị m rienu ke ụlọ ọrụ na-arụ m riekwenụ ke be de mmanya riekwenụ ke nwaanyị dewere onwe ya kpam like this kpụrụ jigịgba m na-amaghị nwoke otu na ị ga m fere so ma agba mkpenụ kpụrụkwanụ gidigidi gba ma erikọcha biko ile mgbe a na-aga ma esoro onye gị nwanne m nwoke biko nụ onwekwa ebe m gaga ihe nwere m zakpa agarịgakwa aga m ikwote ekwensị ji esi ga-arụ ọrụ ikwote ekwensị chiri baga n'ime gote ejiri gote ka trọsis
ozugbo m na-achaghala akwụkwọ nsọ ka m gwa gị okwuchukwu ebe okwuchukwu asọ ọwa okwuchukwu ọwụ ya bụ ihe ọwụ ya bụ mkpụrụ ndụ onye ọbụla nwere okwu Chineke n'ime ndụ onye ahụ ihe na-arụ ya ihe ada arụ onye ahụ ihe ọbụla onye ahụ tigere na ntị ya wụrụ ihe ọma ọ gwara ya n'akwụkwọ nsọ so mgbe Nicodemus nwụ na anyị nwoke onye ọnụ ụtọ n'akwụkwọ mgbe Nicodemus onye ọnụ ụtọ bịara na ahịa n'akwụkwọ Gibon asị mgbe ahụ ya garo guzoro n'elu ndị ochi anụ ahụ akpọgburu ha na Kraịst n'elu obe lekwa otu onye ochi ha abụọ gba ya okirikiri ewuru onye dị nsọ tige ha na-etu onye ochi ele otu ị ga-esi eme onwe gị onye ochi n'ekiti ndị nsọ ele ihe bịa ka ngụwa dị ime iwu onye nsọ mgbe asị onye okesi zọpụta onwe gị zọpụta anyị Kraịst bulie anyị elu test ya my lord unto me send thy children ya were onye m ga-eziga n'ụwa asị nna m lekwe m ziga m ihe Kraịst kwuru n'elu obe ya sị eziga ya n'ụwa ekwesịghị elele anya hụ na ọ bịa ga ọ bịarite n'ụwa ọ ga-azọpụta anyị ya were ogbe achịcha isii na azụ anọ asụ gbanwee ya otu azụ mfu uvu ụwa niile na-eri ya sị asa a ga-esi n'eluigwe sitere anyị malam anyị ga-eri samala ma ọwa ga-esi n'eluigwe ahụdị ihe a ka nwa afọ dị mma a ga-abụ echitere m ote m ga-abụ keriri anụ m onye ukwu bere anụ m onye nta bere anụ na-atọ ka anụ Igbo ya wuru bụ anụ gbara mmiri anụ nkịtị malam ka a ga-ezitebere anyị ka anyị ridị malam ahụrị ya ote ma afọ ọ mgbe ahụ ka anọ gba ozugbo a na-ekwu ha so oluchi n'eluigwe shiwa oluchi n'eluigwe ote gbakọ egbe eluigwe tawụrarara datuo asị gịnị oji si n'eluigwe bịa osụwọwo what did not do did not easy ma Chineke ozugbo asịrị bekee we nkọjọ what God did not do did not exist ọ ihe agwụrụ agụrụ ya agụkwuo ego ya n'uri ndị uri agụ ya ndị abụ abụọ ya ndị na-eme tipụtọk eji eme tipụtọk enwedị ngada ma na Istanbul gị banye n'ime Istanbul ma ọ nọcha ngwa gị gaa na Facecap asị m Facecap Facebook ka unu na-elega anya asị ọ nọcha ngwa what God does happen to what m na-ezit ọ wote chịrịsị ya akwụkwọ nsọ asị onye tile eti onye wepụrụ ewepụ nchọ ka m ji ego oche ma gị na-akọrọ m ị ga-abịa ibiri iwe onye nsọ ịbịa nga mejisi anyị oyi oge Mary na Mata kwara iko n'akwụkwọ nsọ asọ ya were nkume so ka ha tụgbuo ya sị ha mbasa ọ bụrụ na ịma na imejebedo mbụ ngwa bụ ụzọ tọọ ya okwute akwa nga ahụ ka Nicodemus nọ ji aka ya were aka ote were gbe mkpọchi na-ede ihe n'ala a sị debe ya na ode so onye nwaanyị ya akwụọla aka n'elu obe ihe ma edekwasara n'elu obe ọsọ ihe ọ pụtara o wee lai taba nkume kọtawa were onwe gị nye Kraịst ihe na-agahụghị nga ụlọ akụrụ kporo m gị nyali akpa lota nwaanyị ọma ha ka gịnụ kwesịrị nọ nga dị igba na-eri ndụ ya were ebe onye ọdọ n'ụlọ chọọchị ọ gị nọ na ụlọ chọọchị ọ gị na-eme nwere oke ihe na ya ngwa esona m awụdụ m Kraịst ụmụaji ibe gị esonye Kraịst ịnụkwa soro Kraịst on the 28th of December 2021 nga ahụ ka anyị ga-agbakọ rie ṅụọ kwee so obi n'igwe ya bara otito ọkwa ịnụrụ ihe m gwara gị ma ihe na-atọ m ụtọ anọ na m ebe ị kpọrọ aha ịsa ụmụlọlọ ọkaigwe ọ bara m na ntị 28 ọ bara m na ntị that day mụ na gị abụọ nga nke anyị ga na-egbu onwe anyị ka ihe ga-eme ngwa ndị apam sị ga-ebula lokwana gị ma igbu onwe gị ha na-abịa unbeliever go to go believer senior apostle kọba obi ike n'ugwu kọba obi ike na ndịda na mbụbịa obi ike n'ugwu na ndịda nwa unbeliever dị ka ị na-abịa chi onye nsọ ka ịrụtọ m irige m n'ime ọnwụnwa lakwa aka ahịa